Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo emego ka mata na ibu agha megide ndị a kpara nkata na wee gbusite ndị mmadụ na Nibo na ọ gabago n'iru ma dịka o si wee mee na kansụl Ọka South. Ọkammụta Chukwuma Soludo mere ka amata nke anụnwa n'ụdị pụrụ nnukwu iche oge ọ gara n'ebe ahụ egburu ndị mmadụ aghara aghara na Nibo. Onye nta aka anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Na-agwa ndị ahịa okwu na Nibo, Gọvanọ Soludo tiri ezinụlọ ndị ihe mere aka n'obi ma kwee nkwa na gọọmenti ya ga-aga n'iru na-eweta ezi ọnọdụ nchekwa nyegara ndị Anambra na-eme ihe dịka iwu si wee kwado. Gọvanọ Soludo kwuru na steeti Anambra nọ nnọọ n'ezigbo ihe mwute n'ihi ndị ahụ egburu, ma detu aka n'ire kwuo na ndị gburu ndị ahụ bụ ndị a ga-achọpụta ma kpee ha ikpe. Ejike Abana maka akụkọ ụwa ABS.